Eze Udene. Mmanwụ agbata. Njakịrị pụtụ. Oke ikpo. Hii! Okorobịa nọ n'ụzọ. Eze Udene. Báyé mú ní ẹmu ya ká mú jẹ mọ́ ya ká mú jẹ mẹ́ mọ́ ya ká mú jẹ pẹ̀lú chimegwu ya ká mú jẹ mẹ́ mmanwụ. Maka na eziokwu nwa na-awọ nwa ọbịa m n'uche ọbịa gwụkwa m n'ọnụ ọkụọ m n'uche ọkụọ m n'isi emekọtakwa nwa ọkụwa m n'ọnụ. Nnecha anya kama nje agba nkịtị nwa ka okwuchie m n'isi nkwube nye ekwube. Kedu ndị anyị na-ekwu okwube? Kedu ndị tụrụ mmọnwụ? Kedu ndị nwe mmọnwụ? Kedu ndị nwe egwu? Kedu ndị nwe ana ndị nwe enu? Kedu ndị tọrọ ọnyanya atọ ibe kelie? Kedu ndị sụrụ ana asụkwuo ịkpọ? Ndị mere ibe ndị mere ibe anaghị eme eme, ndị nwe mmiri, ndị nwe ọbịa, ndị nwe ibe niile, ndị ichie be anyị, ndị nwe mmọnwụ. To watch more, subscribe.